Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana Ugochi to be an orifite. But we all make a jugo. Abumoni sin Georgia. Ugochi to a temple. I na bar for me because all more the chiche. I'm an ancient high priest. Abukazimoni sin Georgia and order a restoration evangelical mission. But don't embassy to other Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Nobody can no go one case you. Isiokwu anyị ji wee bịa bụ givers never lack. Achọrọ ka nkọwala na givers never lack is one of the laws in creation. Gwakwa gị na onye ghọtara how things work ga-ama na o nwere ihe ọbụla i nyere mmụọ ga-efunarị gị ihe. Na ihe anaghị efunarị onye ọbụla na-achụ aja. And ịchụ aja dị n'ụzọ dị iche iche. Taa bịara ka nkọwala ihe dị n'aja nke a kpọrọ giving. Gwa giving bụ one of the joyful activities. Giving so n'ụzọ mmadụ si atọpụ onwe ya n'agbụ. Giving so n'ụzọ mmadụ si akwụ ụgwọ oji mana mmadụ mana mmụọ. Nwanne chụbakwa aja, nwanne bụrụkwa aka na-enye enye na aka na-enye enye adị anọ n'ụkọ. Nke bụ eziokwu na onwere ihe ọbụla inyechala mmụọ ga-eme imecha nọ n'ụkọ mba. Ihe ọbụla i mere n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile to make this world a better place. Ihe ọbụla i mere out of joy, out of your happiness, out of love, out of ka ọ dị mma, mmụọ ga-akwụrịrị ụgwọ ya mana mmadụ mana mmụọ. O nwere ofu one thing dị very unique among successful people. Ha bụ ndị na-achụ aja n'ụzọ dị iche iche. Ahụhụ na nkọwarụ gị ọtụtụ ụzọ dị iche iche ndị mmadụ si achụ aja in order to redeem their karma. Enwere ike ihe ahụ ị na-agbagharị from pillar to post, from one pastor to one spiritualist to one dibia, can be solved by simple ịchụ aja. Mma akọwalụ gị ụzọ dị iche iche eji achụ aja. Aja abụrụ sọ mgbe ịchụọla aja ihe mmee. Enwere aja ị nwere ike ịchụ because na inyere aka wee nyere mmadụ na-abụ na ọ bụ ịta aka, nye aka wee wube ọtụtụ ihe, nye aka wee lụọ ọtụtụ ihe out of love ị nwere for humanity. Ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị ji maka ịbịa taa ịkọwalụ gị. Let the bandage fall. I'm here to address any seekers only. Ọ bụrụ na ị na-esonyere anyị echefuna na ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-arụ maọbụ aja anyị na-achụ na tempụl. N'isi ụtụtụ ejegori m na tempụl chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. The friends of the temple, the children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri jee kpee ile ọma n'aha mmadụ dum. Bịa na tempụl chụọ aja dị iche iche to introduce some powers. Jee n'ebe nchụaja gbuo ebulu mee saraka kekwazi uke n'aha mmadụ dum. Anyị malitere ịchụ aja yiri n'igwe ihe karịgoro 3 years. We have massive testimonies. Ọnwa ajụjụ ị nwere na nkụzi a maọbụ na ịchọ ka isonyere anyị na ya, chaatị m na WhatsApp 08057837672 or 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Now let's dive into today's lecture. Ma dị long, just pay attention. A few minutes. Ihe m na-achọ ka nkọwalụ gị kịta bụ na givers never lack. Ọ bụ natural laws. Ngwakwa gị na ọtụtụ ndị mmadụ ị mara na ọta anwa esi wee na-anọ na-ekwubiri gị okwu na ị kwesịrị ịda achụ aja wee nye ya bụ ọta. Ị nwere idea? Aja ị ga-achụ abụrụ ọsụsọ aja ihe mmee. Enwere aja dị iche iche ị nwere ike ịchụ site na helping the needy. Ịchụ aja gbasara aka, ịchụ aja iji wee kwado any project, ịchụ aja iji wee lọta the less privileged, using the channel of that altar you belong to. That altar a na-anọ na ya na-achụrụ gị aja na-agọrọ gị ọfọ. O kwesịrị na ị ga na-achụ aja iji wee kwado ya bụ altar. Yes, onye agbata na ndị ghọtara how things work. Okpukpere dị iche iche na-anọkọtasị ndị mmadụ ha contribute ego for charity on individual basis. Yes, ebe ọ na ị nọ ịma na benefit go na from this particular altar. Altar ha na-anọ na ya na-ekwubiri okwu na-alụrụ gị ọrụ. From time to time donate ka e were chụọ ọtụtụ aja dị iche iche. E nwere ihe nkọwagoro na nkụzi dị iche iche na-enwere so many keys in creation na-atọ na-agbụ. Ka m nwere onwe m atụ, ọ na-abụ na-akụzi nkụzi ewere m onwe m na-ama atụ ichefu ihe m kwuru ta na-atụ mmadụ.
from time immemorial, since him become awakening, become self-conscious. Ejirome ịchụ aja egwu egwu ụdị aja dị iche iche. Bidoro na mgbe nọ as a seeker. Bidoro na mgbe nọ when I was searching for the truth. I contributed so many ways in joyful activities. I contributed so much in spreading of the truth as I know it. Then, even in Nigeria, I contributed my quota towards building many places of worship, including the temples. Yes, including the temples. I don't want to start mentioning names, but I can tell you, without missing words, that I contributed. Yes, it might not be that much, but the most important thing is when I remember when they are building a temple in Abuja, I contributed. Yes, and I know even till today, I say contribute to so many other temples and altars, and even to human beings. When I become conscious and we don't know the Igbo, I keep doing that because amam there will total yoke that can be broken by May giving, by alms giving, by helping to rebuild what you must have destroyed in your previous earth life. Onya batano Ugochitwu na temple na nwelo NGO. Yes, Ugochitwu Foundation. Under this NGO, we are using it to touch lives. We are using it to help the sick. We are using it to help the poor. We are using it to help the less privileged out of school children. We are helping them. We are helping even the widows. Why? Do you know why we are doing it? We are helping even to build the place of worship. We are helping to do evangelization. You know why? The reason we are representing a group of interest of seekers. For that reason, I am ọtụtụ n'ime ụlọ agbara uru ọbara. Onya batara na anyị na-ewepụta some percentage n'ego anyị wetara maka ịgba afa. N'ego anyị wetara maka ọrụ gị. O nwere some percentage anyị na-ewepụta na ya. As a group. O nwekwara ego anyị na-ewepụta from free will donors. O nwere ndị na-edonate ihe. Nọkọta Eze-Ana na nke afọ data, na nke afọ nka, na nke afọ nka. We contribute them all. Anyị na-eyuzu ya for inyere ndị mmadụ aka nọ n'ọnọdụ dị iche iche. N'aha mmadụ dum ndị niile contribute nyaba ego. Ị nwere ike ịmara uru ọ bara. Agwara m ụnụ one of my daughter nọ na US sendịrị ego 1.5 million mgbe anyị na-achọ iri ji. Yes, ọ ma ihe kpatara o ji wee mee, and that pocket esi wepụta nyaba ego ama akụnata na ya. Ọ bụrụ kwụsị ya enwere other people, children of the temple, mere donation. Mana ihe na-achọ ịkọwala gị bụ na ofeke nwere ike ịfụta ya n'ọnwụ mmegheri ma ọ bụ na onye agha mara ihe ọ ga-eji ego mee. Look, in the temple nwere ndị nọ na scholarship under the temple. Ọ pụtara na mara ihe m ga-eji ego mee personal, but ama m na those things bụ ụzọ esi akwụkwa maka ngwa nwantịrị mara ya that will shock you. O nwere ọtụtụ n'ime ụnụ why you are suffering today is because na-ekwa to place of worship in the ancient time in your previous earth life. Yes, knowingly or unknowingly. And in order for you to pay for your karma, ị kwesịrị contribute to ego wee build another place of worship. Ị nwere ike imebie single-handedly. Imani ị kwesịrị rebuild the place of worship single-handedly. Ị nwere ike imebie ya as a group. Ị kwesịrị contribute to ego as a group in order to pay for your karma. O nwere ndị n'ime ụlọ bụrụ ime wuru nwaanyị ajadu in your previous earth life. Ihe ọ sọrọ go chụọ aja dị iche iche ihe achụ n'ụwa. Ọ bụrụ na ị soro contribute to ego ime ka ọnụ ọchị wa a widow, ka ime ka widow dịkwa happy in order to pay for widow imere obepụ anya mmiri n'ụwa mbụ. O nwere ike ihe kpatara iji ata afọ nwere ike o nwere less privilege ịbụ big uncle. He refuses to ime ka nwatakịrị aje akwụkwọ maka na ijuru akụ nna ya niile, mana he refuse onye nwe ije akwụkwọ ọ bụrụ kama wee nye gị. In this life, you need to contribute to quota towards helping out of school children in order to pay for your karma.
ị nwere ike ọ bụrụ na is contribute in one way or the other ime ka mmadụ wee banye n'ute ọrịa. Ị need ka ị pay ya kama by contribute towards making another person healthy in order to pay for ya kama. Ị nwere ike in your previous life iji amụrụ mmadụ onye agbaji ụkwụ ma ọ gbaji aka need a surgery for you to pay for your kama and he did not do anything and ọ bụrụ kama wee nye gị. In this life you need to contribute to ego towards you accident victim gbajiri ụkwụ ma ọ gbaji aka. Ntị ọ dị etu a ka ọ dị. Ị nwere ike o nwere a poor person ị deny nri oriri. In this earth life for you to pay for your kama you need to provide ya nri oriri wee nye the poor people and so on and so forth. Achọ nka bido atọ ogologo ọnya ka o ji wee dị mkpa na ị ga na contribute ebe ọ bụ na ifuru obere opportunity in order to redeem your kama. I'm not a coward. Ihe mmụọ gwa m mee ebidoro Ugochi toward na temple many years ago. Then bido foundation some years back. Is a registered NGO. Ọ bụ na ịmarọ mana ihe na-achọ ịkọwara gị bụ ọnya akpata na sometimes even if ndị mmadụ dashi ama ego ana m esi n'ego a ndị mmadụ dashiri m tinye n'ebe ọ bụla mmụọ gwa m tinye maka ihe ọdịmma onye anwa. Yes, ego anwa mmadụ wetara ụfọdụ n'ime ha wetara ndị a wetara ego ụbọchị a emere ihe maka child of the temple. Ụfọdụ n'ime ya balụ n'ebe a na-alụ place of worship. Ụfọdụ n'ime ha ba na that festival of feeding the poor. Ọ bụrụ na ịma festival anyị na-eme we don't contribute money. Ọ bụrụ na onye ọbụla bịara ebe a na-eri nwụọ free. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ ka ịghọta how things work. Ka nwa wanted gị nwa na onwe gị na-awa aka gọm say you know they give shishi. You are deceiving yourself because ọ bụrụ na kama bụ you to give in order to receive. You refuse to give, you cannot get. Everything abụrụ sị chụọ aja chukwu achị gị. Everything abụrụ sị aja ihe mmee. O nwere ụfọdụ ndị mma atụ some high profile individuals mmeji maatụ iji wee buttress my point. O nwere onye a na-akpọ Senator Victor Kasim Oyofo. Victor Kasim Oyofo is from Awuchi Axis. Victor Kasim Oyofo single-handedly built temple in South Ibia. I'm sure of what I'm talking about. And they believe in me. Some of his friends that said, okay, since Victor, you are doing this thing, some of them are not even of the same faith with him, but they contributed. You know that if they were a settlement or they were a plan, they build a temple, somebody, a friend of yours, abroad is the same faith with you. When you keep him, I will say, okay, cannot make a resident of a priest. I will build it. Yes. Kelo Masalo Sacratus Ibeto of Wajapan and Newi. Single-handedly all of the place of worship St. Cletus Catholic Church in Newi. Kelo Maka and Orif de Bakita. Emelsa Ebeko Kosa. All Unoka. Place of worship. Saimeko of all the place of worship. And so on and so forth. Omona Owana Autoton de Mado. Sing individually. Lolo. The whole thing that he had na Nango and this on Nalo, you should know Bukobina, Raymond was some individual scenario. For the name have brought the Christians. But the harm and the importance of a contribute to Ebobona for the sake of humanity and for the sake of joy and for the sake of being contributing as joyful activities. Do you know that for the halo for some individuals there? Do you know that for the halo na adoration ground for the individuals there? Some of them are abroad Catholics. So learn how to any opportunity open for you will contribute to your quota towards any altar or any human being or joyful activities. Please do. Personally, I contribute towards building some temples in Nigeria. Yes, in the case not draw much, but as the spirit leads. Even to today, when Anglican, they came to me. So personally, I contribute as spirit leads. The most important thing about even though you know the sense. Here, what he was in more about more indirectly, not that thing. Through Fuke, I don't put that money.
learn how to give. Givers never lack. Onwere ihe ọbụla imere out of joy. Onwere ihe ọbụla imere out of humanity. Onwere ihe ọbụla imelu ka iwe nye aka. Onwere ihe ọbụla inyelu aka ka iwe support altar, various altar that ana ekwubiri okwu. Onwere ihe ọbụla inyelu ka iwe support the less privileged. Onwere ihe ọbụla imelu iji wee fụ na ka ọ dị mma ga-abụrịta in vain. Ọ na-ebupụ uke nwanne tụbakwa aja maka na aja karịrị ọgwụ. Mụ nwa na personally ndị mmadụ na-eweta ego anya ma esikwa etu a ha si wetakwa ya were nye ndị mmadụ as the spirit leads. Ihe niile abụ ihe m na-achọ ịkọwara. Personally adị m aha iwe free cash because the more ọ na-abata somebody is already on WhatsApp begging for that money. Mana ihe dị mkpa bụ na ebe mụ nwa na onwe m ga-enye to the right person need ya. Ka ihe iji ka ị na-arụchasị duplex for decking everywhere eme. Ihe dị mkpa bụ na itinyere akụ gị ebe ọ ga-aba uru many years even when you have left this world. Some of you no now acquire worldly things. You know to for decking everywhere. While no one some certain things you will redeem karma for the benefit of others. In when you support evangelism, in when you support the research center, in when you support all those. Some of these rich men on an for which one own a higher than you will be shocked. Why would they be paying even more? Look at these foreign donors. Those rich men here donate ego. Ihe that ego ha na-edonate na alụ na mmụọ na ndụ ha ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mere emi, chat ya m na WhatsApp 0805 7837672 or 08138243871. Let us pray. Ekwem ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May the Chukwu nke Africa bless you all. May Chukwu oke pụrụ ime ihe niile bless you abundantly now and forevermore. May all the givings you have been given never be in vain. N'aha Chukwu oke pụrụ ime ihe niile ike na-esi n'aka ya bịa. Remain blessed. Ya gazie.